Ndewonụ. Aha m bụ Ngozi Chukwuka ihe niile. Anyị ka nọkwa n'iji mkpụrụ edemede Igbo ma ọ bụ abịdịị Igbo wee mepụta mkpụrụ okwu. We are still on forming words with Igbo alphabet. Let's begin! Ka anyị bido. Gị maka gaa, gị maka gịnị, gị maka guzo, gbi maka gburugburu, gbi maka gbaa, gbị maka gbara, ghị maka ghee, ghị maka ghọta, ghị maka ghara, gwị maka gwa, gwị maka gwuo, gwị maka gwughachi, ghị maka hapụ, hị maka ha, hị maka họrọ, i maka ike, i maka ike, i maka ite. I know you have learned something today. We will continue on the next video. Ka emesịanụ.